Hello friends, I remain your friend family chief, and when you call me that name, I become your body somebody. Yes. Umebe, ntị ọ dịkwa. A na-eme nwoke pụta na ama ọ dị gara gara ka ibie. Mgbe na-ayọzi gị odogwu nke kpọrọ nkịta oku wee were okpiri cherie maka okwu dị n'ahụ ya ọnụ nke obi gị nara wee jide. Na-asị gị odogwu, ịma na odogwu ahụhụ guy name. Na-asị gị gudododo na onye na-asụ mmiri. Na-ayọgide ododo gurie ya wa arịrị maka na odogwu erighị arịrị naanị ebiri. Mmadụ oyi egbu n'ozu oyi eso ya akwa. Na-asị ododo Umeji anụkwa na-egbu obi ka m wụ mmụọ bịa na mkpụrụ ebe benu maka na dike asụrụ ọsụsụ ọsa asịsa akọwa ka esiri gba abalị ọ wụrụ akwa nne ka m bịa na mkpụrụ mbọsị nta ka chụwazie na Owere nchi.